ọ na-ebute ọghọm n'omenala Igbo onye toruru etoru nwụọ ma akwaghị akwaba iwu kwa ya nke ọma ọ na-ebute ọghọm ọ na-ebute iwu maka n'ezinụlọ ya ha nwere ike gaa ebe ọzọ a na-akwa mmadụ gaa rie nri dị agha ma ọ were ihe dị agha gaa mgbaru ma mee ya mgbe nna ha ma nne ha nwụrụ ọ na-ebute ọdachi n'ezinụlọ ahụ onye o ji dị mma mmadụ nwụọ akwa ya ka ọma n'ala Igbo n'ihi na gị pụọ ka ebe ọzọ onye ọzọ na-akwa nna ya ma nne ya ị ga-aga ịgachi ike rie nri ịchọ ịga gara ha ụlọ akwa ị nwere ike iwere efi iwere gaa ọ bụrụ na ma iwere gaa ọ bụrụ ewu gaa n'ihi na imene ka nna gị megba ya ma ọ onye na-etoru gị etoru mebi onye na-alụghị nwaanyị ọmụtaghị nwa o rughị up to 50 or 60 years nwụọ otu ọbụla eji lie ya onwe onye ọ ga-akpọkọzi ya ọ n'ala Igbo ọnwụ ọnwụ ọjọọ iji akpakwa mmadụ ọnwa gị n'afọ ifuona iwe n'afọ nne gị na nna gị ga-akparịrị ya ọ bụrụ na ịkwara ha agaghị enye gị nsogbu enye ebughị maka ọha amụghị ma ga na-eme gị kpakọrịka ntị mezuo ya ịgba egbe kwuo na ka a na-akwa ya aga